Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ Igbo spirituality has no negative effect. Yes. Abịa nka nkọwalụ gị na genuine Igbo spirituality has no negative effect. Mana ihe mere ụnụ bụ na ọtụtụ ndị mmadụ aghọtara what Igbo spirituality is all about. Ọtụtụ ndị mmadụ were na-abanye n'ihe dị iche iche, na-eme ụfọdụ ihe dị iche iche, they are against the natural norms. Igbo spirituality is all about following nature, following the natural laws. Yes, natural laws is what is propelling the entire universe. And once you don't want to enter into any trouble, adapt to natural movement. The natural laws of retributive justice is like a moving machine, moving in the right directions. And once you follow the normal trend of natural laws, you will never be hurt. But why you are facing challenges is that instead of you to adapt to the natural lay down rules that governs the universe, you are trying to put asunder. You are trying to become stagnant, thereby halting or trying to halt the natural movement, and thereby putting yourself in danger. Whenever you try to stop the moving natural laws, believe in me, you will be crushed, and that crush will bring pains to you. So if you don't want any natural disasters and brouhaha, yes, because well, if you want to avoid that, what you have to do, live according to the natural laws, and believe in me, you will not suffer. But before we dive into today's lecture, important announcement. HF na the month of December, our monthly ritual for the month is still ongoing. The last day of the month and the first day of January, and a series of programs and rituals. On the first, I get a million. May Nomana Hamadudum Ben a temple to entities of powers. Now Hamadudum, Jeneben to a way of Masaraka. It's what I see me every month to Obana. Believe in me, we started this group ritual here for 4 years now. We have massive testimonies. So I wanted interested in so he gave me which I have now WhatsApp. Forward your 3 prayer requests I get an altar. Then he make token donation to the account number. Chat them now WhatsApp. I'm going to other details we need for you in order to be free. WhatsApp number again, you want to more money when I do not Kuzia. More money you can get chat them now WhatsApp number in a screen gig up here 0805 78 37672. I repeat 0805 78 37672. Now let's proceed. Gede ka anyị maka abịa nka nkọwala gị na Igbo spirituality has no negative effect. Mana ọ bụ na ọtụtụ ndị mmadụ aghọtara ihe bụ Igbo spirituality. Igbo spirituality has nothing to do with making charms. Making charms is ihe ndị mmadụ mụtara amụta because of power of manipulations. Making charms is all about manipulating the natural laws, manipulating the natural process by bringing one or two. Yes, it's science, like natural science.
The primary purpose of people making charm is to bypass nature, because they don't want to follow the natural laws. However, they can bypass it for a while, but ultimately they must reap the consequences of what they do. But because in creation, we human beings are permitted, we are given opportunity to make choices. However, the choices you made have consequences when you make the negative choices. So I will advise you to always make the right choices. The right choices is never you try to bypass nature, because there is always danger in every shortcut. Let me give you an example. Chukwu Okike is the creator of the entire universe. He have already created the manual of how things should work in creation in order for human beings to live in harmony with the other creatures in this gross material world. He encourages us to live in harmony with other elemental beings and other creatures on earth. However, he permitted human beings for us to live, advise us to multiply, to dominate, to rule, because we originated our core spirit originated for the spiritual realm. However, so because of that, we are higher than those elemental beings and the other earthly creatures. But however, human being, instead of us to abide by that rule set by Chukwu Okike, we began to abuse them. That is the genesis of man's problem. If you don't want to enter into challenges of life, man-made, live according to the natural laws. Igbo spirituality is all about natural laws, maintaining the cordial relationship between you and natural forces. In Igbo spirituality, we recognize the prosperities and powers. We recognize the primordial queen. We recognize the entities of powers. We recognize the elemental beings. Then in Igbo spirituality, we call them many sorts of names. So for you to not to be seeing it that they are different with what Christianity calls. No. In Christianity, they call them angels, prosperities and powers, the elders, like 24 elders and rest of them. That is English name. But in Igbo spirituality, we call them Igbo, Ndaka, na Ndegede, prosperities and powers. We call them Ndi Ichie, while Ndoka call them the saints. Yes. We call them Ndị Nchụaja, Ndị Chiri Nze, Ndị Chiri Ọzọ. Yes. We recognize all the prosperities in Igbo spirituality. Kama na mba na-asụ n'onu n'onu ma na-akwa ụkwara ogologo. So we recognize the existence of all these natural principalities. Anyị ma na enwere ndị anjelu nke Chukwu ndị na-eri oke na tata bụ eke, anyị akpọkwukwa ha. Anyị makwalụ na enwere beings from the light region, ndị na-agagharị na-eme mma, ndị na-ata agbụ. We know Igbo spirituality recognizes them. And note, Igbo spirituality, we don't worship them. That is where some people do misunderstand Igbo spirituality. Anyị anaghị efe mmụọ, ọgwụgwọ ka anyị na-agụ mmụọ. We don't worship them. However, we venerate them. We recognize their existence, but we don't worship. Akwagome here at times with that number, the difference between worship and veneration. Mwekowa na ekene na ụdị nsọpụrụ dị iche iche, the three categories.
Ọbụrụ na nwere onye ọbụla hide under Igbo spirituality na-eme the wrong thing, onye dị etu a n'idiri ka akọwarịa ka ọ ghọta. Enwere 3 reference enwelu. Nke mbụ Dulia. Dulia bụ nsọpụrụ mmadụ na-enye onye tọrọ ya. Nsọpụrụ mmadụ na-enye onye tọrọ ya, ụdị nsọpụrụ ị na-enye ya elder brothers, your uncles, your aunties, name them, your parents. Yes. Enwere nke a na-akpọ hyperdulia. Nsọpụrụ mmadụ na-enye onye ka ya dị ukwuu. Like nsọpụrụ ị na-enye His Excellency, Mr. President, ma ọ bụ ya traditional ruler. If sometimes he genuflects or a bow. N'ihi na akwanyere ugwu maka high position he benefited because of love Chukwu Okike nyere ya. Ọ Chukwu Okike na-ebuli mmadụ elu. Ọ bụrụ because of na edeka kama na Chukwu na-emie. Today, as he pleases Chukwu Okike pụrụ ime ihe niile, I, Ogbuefi Ezeana Ugochitubelu, is the PG, is an also Oraifite. I didn't lobby for it. Mana, I believe na from Okike na ụmụ edego na etu a ka ọ ga-adị. Because bido na Okike from my school days, position of authority a na-etinye m na ya. Sometimes I will not even lobby for it. So all that o si n'akara ihe program ị ga-abụgo na ndụ. So ihe na-enyere onye ahụ respect abụrụ because of the person, but what the person represents. Enwere stool, enwere oche onye anwa represent. Ọ Chukwu na-eme. So ọdịnala Igbo, we don't worship those people in high places. We respect them. A na-akpọ ya hyperdulia. Yes. All nsọpụrụ hyperdulia ka anyị na-enye ma ụmụ mmụọ, entities of powers. We might bow, but we don't worship. Nsọpụrụ a na-enye Chukwu Okike pụrụ ime ihe niile ka a na-akpọ latria. Latria. But that nsọpụrụ a na-enye Chukwu Okike pụrụ ime ihe niile n'ụwa mmadụ emafu Chukwu anya. All through ihe awo okere entities of powers ka ị ga-eji communicate to Chukwu. Therefore, na anyị na-recognize Amadioha, Udo, Ogwugwu, ihe eji na nchawu, otu Igbadijele, does not mean that we worship them. We negotiate. Ọ bụrụ na nchọ ego ọfọ ka mụ na ha kparịa nkata, I will sit. We don't kneel down like Christians do. Unless ebe oche adọrọzi, onye ahụ nwere ike na-eme ebe ezi, ụfọdụ na-eje n'okwu mmụọ nwere ike there is no seat there. O nwere ike ọkwụrụ ọtọ ma ofiro n'ike gwere ọtọ nwere ike nọrụzie etu ọ ya esi dịrị ya comfortable. But Igbo spirituality preaches, sit how you feel comfortable. All Christianity bụ ndị melo introduce isegburu ala. ịghọtara ya? In Igbo spirituality, we don't introduce that. Ịnọrọ ana ịgọ mmụọ, you bargain with them, you negotiate. Gwa ihe chọrọ ka ha mere gị, gwa ha nkwa ihe emere ha na ha mere gị. Is lobby. Building personal relations. Ọ dị ka mgbe ị na-achọ contract na Abuja, ị nwegasịa difference gị ma minister spam sect. General office ha gwa ha o nwere application proposal e submit ha biko ha nye aka ka the proposal ga through na ọ bụ na ọ ga through n'ihi enye ha nke ma onye ha nke ọzọ. That is normal thing we do in Igbo spirituality. So we don't worship them. You know what I go? However, we recognize the importance of building personal relations with them so that do you know no nwere ihe na-achọ now? If you are seeking for contract, do you know that a minister can actually sign that document and then that contract? You have an idea? So in that Jelo nke Chukwu, ụfọdụ n'ime ha like it this support like a minister, they have the opportunity to solve your problem. They have the opportunity, like the way a judge, chief judge of the federation, has the opportunity to release that your brother that is in prison.
etu aka ụmụ entities of power asas nwee authority ime some certain things n'ike Chukwu, because ha na Chukwu oke ha na-arụrụ ọrụ. However, Chukwu oke gave them the powers to do some certain things what they thought that is okay to human beings. So we consult them, but we don't worship them. That's why the Igbo spirituality, ayade ayona ha amadioha. Ayade ayona ha amadioha. You watch here my prayers. I say, na ha Chukwu okike pụrụ ime ihe niile. So about the practice Igbo spirituality the way it is, without any after effect. Remember ihe m kwuru before, na ịgwọ ọgwụ abụrụ omenala Igbo. Ịgwọ ọgwụ bụ sayensị ndị mmadụ wepụtalụ n'ụdị ka ewee boycott some certain things. Mana ọ bụrụ na that ịgwọ ọgwụ anwa bụ with having positivity in mind, eneghị anya obere ebe m ga-egbu onwe, as long as you carry positivity, ma ọ bụ na ịchọ ka ichekwa ezinụlọ gị ka onye ori ghara ịbata, ma ọ bụ na ịchọ ka ịgwọ ọgwụ ka ndị ilo gị ti ndị ilo gị n'ọgba aghara, ka dị positive, because ihe na-emeri the intention matters. Ihe na-eme ihe ndị ahụ maka ọdịmma, and ị na-eme ka imegide mmadụ. Ihe na-eme ka ọgwụ bụrụ negative ọgwụ bụ when the ọgwụ is lack love, when that ọgwụ lack human empathy, when that whatever you are doing is not born out of genuine care for human beings. Ọ bụrụ ajọ ihe. Ọ sị gịnị ga-eme ka njọ bụrụ ajọ ihe? Ọ sị na ọ ga-abụ nnukwu ajọ ihe. Ị ga-ama na ọ bụ nnukwu ajọ ihe, ị kwenye n'ime ya. So, but what you are doing is noble, is okay. So, Igbo spirituality encourages living a good life, having good intentions. So, Igbo spirituality enwere ebe ọ kwadoro ihe ọjọọ, o nwere ivu na egbe belu ugo belu. Yes, live and let live. Kpatara Igbo spirituality na-ekwu okwu ọfọ na ogu, onye megidere nwanne ya. So Igbo spirituality preaches love. Na ndị nna nna gị ha kpọtụrụ ndị ichie, nye ha ọnọdụ n'obi, gwa ha ka ha na-ayọtara ya iyo, ka ha nwee ebe ha ga-anọ wee na-akpa nkata na ọdịmma maka ezinụlọ. What is wrong with that? Etu ahịa Reverend Father si wee were achịcha kwuo okwu odido dị asọ, wee sị na ya akpọtụgo Jizọs n'ime ya, ga-edobe ya na chapel ka ndị mmadụ bịa na-ekpe ekpere na-epresent their needs. Etu a ka ndị nna ha si wee kpọtuo ndị ichie n'obi, ka ndị mmadụ jee na-akọsara ha mkpa ha. So whatever they did, it wasn't with evil intention. Ka ngwa gị, some of you, and the marakwa na ọ bụrụ taa ka ajọ mmadụ bidoro. O nwere ọtụtụ n'ime unu ndị na-ege m ntị, ndị nna nna ha mere ajọ ihe, gwa ajọ ọgwụ, gwuo oke ibubo, gwuo oke ite, gwuo ajọ ọgwụ ka ha megide ndị mmadụ, ka e wee suppress ndị mmadụ. Ọgwụchazi ọgwụ ahụ ọkacha zelo, if the man is no more, that charm, because ọgwụ na-ebu ebu, that manipulating science, that hypnotizing science, he brought together by bringing this one together to formulate. And the charm will not work without the energy of the formulator. So charm is all about bringing many negative energies together for a purpose. So if bringing those energy is for a good intention, it doesn't have any after effect. But when the bringing those energies is for you to take what does not belong to you, to hypnotize others, yes, thereby so they don't go selfish. So Igbo spirituality na-eme egbe belu ugo belu, apụta ụtụtụ chi okene ndị nna nna anyị ha, kpọkuo Aja-Ana, kpọkuo ndị ikuku, kpọkuo ndị mmiri, kpọkuo ndị ana, wapụ ọjọọ ụtụtụ kpee ekpere sị ya dịrị anyị na mma, ihe anyị eribịa, ihe eri ya bịakwa na ndị nna anyị ha obi ha dị ọcha, ha kpechaa ekpere sị ihe onye si ya dịrị anyị mma, ya dịrị onye a mma.
onye ọbụla isi anyị na-awa aja ya were nke chụọ. That is normal prayer. The same prayer David said in the Bible, otherwise known as Psalms. Psalm 35, David said that I quote, let their way be dark, our enemies. Fight them, our enemies. Battle them, our enemies. And so on and so forth. So the same thing is what Igbo spirituality prays for. We pray that whatever you think that is negative against us, let that thing boomerang back to you, the sender. So Igbo spirituality was never evil. Instead, some people are missing Igbo spirituality with the charms. I'm a spiritualist. I'm a priest. What I do is sacrifices, interventions, prayers, and breaking yoke. Ịda atọ ndị mmadụ na-abụ, imebi ọgwụ, ịchụ aja, awele na ịchụ aja ihe ọma dị iche iche. Ọ bụrụ dibịa ọbụla na-agwọ ọgwụ, mgbe gburugburu mgbe ezi dị n'ụkwụ ụkwa, dibịa na-agwọ ajọ ọgwụ na-ebi n'ịkpa. Agụ na-asa mba na-asa. Ịghọtara ya ka eji agba na-akọ akụkọ asị na-ejere obodo nwa agụ na-asa mba na-asa iji maatụ na ebe ejere eteka. Ụfọdụ ka ị ga-afụ a na-eme na fim efu. Some will pass so many forests, cross even rivers to be able to go where that deadly dibia is. Note again that dibia is not a custodian of Igbo spirituality. Yes, dibia is a profession. The same way medical doctor is a profession. So don't say because na a dibia. Don't take the word of a dibia as an authority. A dibia is not an authority in Igbo spirituality. A dibia is maybe onye mano enweghị one n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịhịa. Enweghị one n'ihe gbasara ịgwọ ndị ala. Enweghị one n'ihe gbasara ịchụ aja. But oburo a custodian of Igbo spirituality and culture. Obuna an Igbo. The Igwe is the overall custodian of the culture, including the cabinet, the instance and also Ohana Chubodo. Oha wondering more about culture and tradition. So stop seeing your dibia as know it all in Igbo spirituality. So Igbo spirituality is all about dibia work is just like a profession of gift through profession. So Igbo spirituality, I'm knowledgeable not because I'm a spiritualist, no. I'm knowledgeable because in Igbo culture I'm an authority by virtue of my knowledge and my position as also Eze-Ana. Yes. Some dibia might know about dibia work, but it doesn't know anything concerning also. Because it's not there. So what I'm saying now, Igbo spirituality does not have negative effect. Igbo spirituality when any after effect when the man must have gone. Because those altar they were all they were altar they were altar for Aquarium, the goddess of wealth and the multiplication. Those things has no any effect. Even if we are not interested in maintaining devotion before those altars, don't desecrate them. Because in creation you are not permitted to destroy what you cannot create. Your forefathers was inspired before they built those altars. It's the same way the bishop and the priest built the unuka and the cathedral. I'm an ordinary evangelist. I cannot go and destroy Christian churches. I will not do that. I respect that the altar. Because to whoever that elected that altar and blessed that altar did it by inspiration. So the same way you respect the altars elected by your forefathers. If we are not interested
in becoming a partaker of the blessings coming from that altar. Just do as right, and nothing will happen to you. Where you have problem is when you go against natural norms, to go and desecrate those altars which you cannot make great. That is when you are enter problem, because in the spiritual realm, a ga na-ekpe gị ikpe dịka onye mebiri ihe ọgbụgba ndụ. That is the only way you get wrath and anger of more upon yourselves. But minus that, you don't have problem. So what am I saying? What I'm saying in essence is, pay attention. Genuine Igbo spirituality does not have after effect. But some of your fathers sitting in monk, ojetie nnukwu mmọnwụ oji ajọ ọgwụ, ọ gwara ajọ ọgwụ ka ọ data ọ bata na n'ọgbọ, asịdanye na mmọnwụ ọzọ adị akwụ n'ọgbọ. O nwere mmụọ a na-akpọ ọbị na be anyị. The man who tiri the men ọbị gwara ajọ ọgwụ dị egwu, ya na mmadụ adị ame challenge. So what is your ọgwụ? When the man is no more, that ọgwụ anwa alack go maintenance, and ọgwụ ebugo ojiri aka cause gbazie problems to the family. That is not Igbo spirituality. What your forefathers did, okerike o mere odogwu. The same way some people that is going to church today, ha na-eme odogwu, ha na-ebute ike, ụfọdụ ji eba into court, ụfọdụ ji eba into so many things. They are performing into evils. That does not church do it. Ọ bụrụ churches ha je eme ihe ndị a, kama ha na-eje church jeje bute ike bazie n'ihe ọzọ. So that's your grandfather. Ọ na-eme ọdịnala from ọdịnala, ọ chọzi ike ka anụ ahụ ya wee bazie n'ihe ọzọ. Ọ ya ọ bara na ya na-enye nsogbu na bọọlụ. Ọ bụrụ ọdịnala, ọ bụrụ obi dị iche na-enye nsogbu, ọ bụrụ ebe a dọlara na-enye nsogbu, maka na nwere ebe a bụ ọlta na-anọ wee na-akpọku mmụọ. Ịmara na Ikechukwu, o nwere onye ga-enwewu a direct access with Ikechukwu. Chineke na-aradiate ike through those altars, family altars. The same way you will not be able to tap from the NEPA power source unless that power are direct through transformer, or where based na low tension, that wire na dey for you will tap lock. But you cannot tap from the power source, see from Kaiji down. You got that? So Chukwu can radiate senior altars. If from when the snake was biting the Israelites in book of Numbers, Moses complained, and Chukwu asked Moses to erect an altar to mold a replica snake, that he, Chukwu, will be radiating his powers via that altar, so that whoever that the snake bites will look up to that altar with faith, that from there he will radiate his power and heal the person. The supernatural raw power of God cannot come directly to it, because he will not withstand it. No human being on earth will withstand the raw power of Chukwuokike. Or if you people understand whom Chukwuokike is. So whenever he want to radiate his power, he do encourage people to build an altar where that altar will act as a step down, as a stabilizer or transformer to radiate his powers, so that it will come to the level where human being can access it. Remember when the Israelites they wanted Chukwuokike power in their midst. He now asked them to do the Ark of Covenant, so that he will be radiating his power via the Ark of Covenant. So those altars your grandfathers build in your families, you call Shrine, you call Okummo, they are not harmful. Yes, the only problem you have is when you destroy them. Because what it means that you destroy covenant. What it means that you destroy what you are not permitted to destroy, because you are not the one that erected it. If you are not interested, exaggerate yourself, remove yourself from the blessings, and there won't be any problem. But where you will find guilty is when you destroy what you cannot create. A man that you're already guilty in spiritual realm for destroying things. Are you getting it? So, because you are not the owner, you are not the person that exalted the altar. If you build your own house and want to destroy your own house, is there anybody that will query you? No.
But if you go to your another house built by another person and to destroy it, it will be questioned. So what am I saying in essence? Practice genuine Igbo spirituality, my brother, my sister. Ask about your chi. Be in align yourself with your chi. Ask about your ndiche. Align yourself with your ndiche. Ask about your izumezu, your spiritual forces. Build personal relations with your spiritual forces, and it shall be well with you. It will never harm you because it have no negativity. And when any obubando, then yeah. But when you begin to formulate charms for a purpose, maybe you want to use it so that a bro can buy a great wrestler. So that even anybody, no matter how strong the person is stronger, naturally stronger than you. But you want to use charm to control the person. What you will do, you go and do charm that will make you to make the person control the person unconsciously. So that whenever you begin to fight the person will lose control, and because you hypnotize the person. That is charm. So those charm is what your grandfather used to be the great wrestler of their time. It's not as if he's the most strongest. So that charm is what is disturbing your family, not because a practice or grandma or not a break cola. The same thing with maybe your grandfather or great grandfather was a great hunter. If he's hunting by natural skill, fine and good. But if he's hunting with charms, though those charms he used to venerate in his house, maybe when the man is no more, those charms will outgrow you people, and begin to hunt on their own. It become problem. So you can see that it's not because what you people are suffering today is not because of the altar built by your grandfather. No, it's because of negative charms he built. So true genuine Igbo spirituality has no after effect. It's all about method of worship of Chukwu Okike, following by aligning yourself with other spiritual forces. So it has no after effect. So I want you to know the difference between making charms and practicing Igbo spirituality and devotion. That one demands that your hands will be clean. Don't hurt anybody intentionally. Always say the truth. That is the rules. So if you can keep those rules, I can tell you that Igbo spirituality has no problem. Let me stop here. So I hope you have already understand the difference between Igbo spirituality and making charms, negative charms. If you have any question in today's lecture, I want us to do deep consultation for you, chat me on WhatsApp 0805 7837 I repeat 0805 7837 Then let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. Chetakwanụ na anyị ga-enwe seminar on 28 if you will be able to be around. May the blessing of Chukwu Okike pray be with you all now and forevermore. Ya gazie.